Akwụkwọ ihe mere nke mbụ isi nke 12. Ndị a bụkwa ndị si n'aka David bịa Ziklag mgbe ọ ka nọ n'ụlọ mkpọrọ n'ihi Sọl nwa Kish. Ha so n'ime ndị dike na ndị na-enyere aka n'agha ahụ. Ha ji ụta ma mara otu esi eji aka nri na aka ekpe ha mee nkume, akụ na ụta. Ha bụ ụmụnne Sọl na Benjamin. Ndị isi bụ Ahiezer, Joash nwa Shimea onye Gibiọn, Leziel, Pelet nwa Asenat, Beracha na Lehu onye Anti, Ishmaya onye Gibiọn, nwoke dị ike n'etiti mmadụ 30 ahụ na ihe dịka mmadụ 30 ahụ, Leremaya, Lehaziel, Lohanan na Loshbad onye Gidrata, Eluza, Limot, Belia, Shemaria na Shefataya onye Harufaya, Elkana, Ishia, Azriel na Loza, Loshabim nke Hakorim, Leuel na Zebadaya, ụmụ Jeroham nke Gideọ. Ụfọdụ n'ime ha ndị Gad kewapụrụ onwe ha n'etiti David ka ha banye n'ime ọhịa. Ndị dike agha, ndị agha were ngwa agha na ndị kwesịrị ekwesị maka agha. Ndị maara otu esi eji ube na ichebe ihu ha dịka ihu ọdụm. Ha dịkwa ka mgbada ugwu ndị na-agagharị ngwa ngwa. Eze onyeisi, Obidaya nke 2, Eliab nke 3, Mishma na nke 4, Leremaya nke 5, Alta nke 6, Elia nke 10, Lohanan nke 8, Ezbad nke 9, Jeremaya Magbanai nke 11. Ndị a bụ ụmụ Gad, ndị isi agha. Otu n'ime ndị kacha nta nwere ike iguzo 100 ugboro 1,000 ndị kasị ukwuu. Ndị a bụ ndị si n'aka onye nwe ala pụọ n'ọnwa mbụ, mgbe o jupụtara n'akụkụ ya niile, ma chụpụ ndị niile nọ na ndagwurugwu n'ọwụwa anyanwụ na n'ọdịda anyanwụ. Ụmụ Benjamin na ndị Luda gara n'ala David. David wee zute ha, zaa sị ha, ọ bụrụ na unu abịa n'udo bịakwute m inyere m aka, obi m ga-adị ụtọ n'otu n'ebe unu nọ. Mana ọ bụrụ na unu bịara ịrara m nye n'aka ndị iro m, ebe ọ bụ na ihe ọjọọ adịghị n'aka m, Chineke nke nna nna anyị ha ga-ahụ ya ma baara ya mba. Mmụọ nsọ wee dakwasị Amasaya bụ onye ndu nke 30 ahụ wee sị, anụ bụ nke gị, David, anyị nọnyekwara gị, nwa Jesi. Udo dịrị gị, udo dịrị ndị na-enyere gị aka, n'ihi na Chineke gị na-enyere gị aka. David nabatara ha ma họpụta ha ndị isi agha. Ụfọdụ n'ime Manas dara n'aka David mgbe ya na ndị Filistia bịara ịlụso Sọl ọgụ, ma ha enyereghị ha aka, n'ihi na ndị isi Filistia sitere na nkwekọrịta chụpụrụ ha sị, ọ ga-ada n'aka Sọl onye nwe ya n'isi anyị. Mgbe ọ na-aga Ziklag, Adna, Lozabad, Lidia, Michael, Lozabad, Elihu na Zitai, ndị isi nke kwuru puku nke Manas dara n'isi ya. Ha nyere David aka megide onye iro ahụ, n'ihi na ha niile bụ ndị dike na ndị isi agha. N'oge ahụ, site n'ụbọchị ruo n'ụbọchị, ha batara David inyere ya aka, ruo mgbe e guzobara ọtụtụ ndị agha dịka ndị agha Chineke. Ndị a bụ ndị aha ndị isi ndị agha ahụ jikere agha. Ndị si David bịa na Hebron inye ya alaeze Sọl dịka okwu Jehova si dị. Ụmụ Luda ndị na-ebo ọta na ube dị 6,300. Ndị a jikere maka agha. N'ime ụmụ Simeon ndị dike agha 6,100,000. N'ime ụmụ Livai 4,600. Jehoiada bụ onye ndu nke ndị Erọn, ya na 3,600. Zadọk nwa okorobịa dị ike nke ukwuu na ndị isi 25 sitere na nna ya. Ụmụ Benjamin ụmụnne Sọl dị 3,000, n'ihi na ọtụtụ n'ime ha lụsoro agha n'ụlọ Sọl ruo mgbe ahụ. Ụmụ Ifrem 20,800, ndị dike na ndị ama ama n'ụlọ ndị nna ha. N'ime ọkara ebo Manas, 8,000 ahọpụtara n'aha ka ha bịa mee David eze. N'ime ụmụ Isaka bụ ndị maara oge na ihe Izrel kwesịrị ime. Ndị isi dị 200, ụmụnne ha niile nọkwa n'okpuru ha. N'ime Zebụlọn, ndị pụrụ ịlụ agha
ndị ọkachamara n'agha na ngwa agha niile 50,000 ndị nwere ike ịlụ agha, obi ha adịghị n'akpịrị ha. N'ime Naftali, 6,000 tinyere ha, ndị ji ọta na ùbe 19,000. N'ime Dan, ndị ọkachamara n'agha 20,600. N'ime Asha, ndị gara agha ma zụọ agha 4,000. N'akụkụ nke ọzọ nke ndị Lodan, nke ndị Ruben, nke ndị Gad na nke ọkara ebo Manas, ndị ji ngwa agha niile iji lụọ agha 120,000. N'ime ndị agha a niile bụ ndị nwere ike idu ndị agha, bịara n'obi ha na Hebron ime Devid eze nke Izrel niile. Ndị Izrel niile fọdụrụ kwenyere ime Devid eze. Ha wee nọrọ na Devid ụbọchị atọ na-eri ihe ma na-aṅụ ihe ọṅụṅụ, n'ihi na ụmụnne ha eduziri ha. Ndị nọkwa nso ha ruo Isaka, Zebụlọn na Naftali wetara achịcha n'elu ịnyịnya ibu, n'elu kamel, n'elu ịnyịnya na n'elu ehi, wee weta anụ, ntụ ọka, fig, mkpụrụ vaịn amịrị amị, mmanya vaịn na mmanụ, aṅụ na atụrụ na ọtụtụ, n'ihi na e nwere ọtụtụ ihe n'Izrel.